Okay? Sir. Chinese. Sir. Even na phone akwụkwọ edoro m anya. Edoro anya. Ka ebe ya sir. Akaụntụ numero edoro anya. Gosi ego na-efu. Hey, ego na-efuzi sir. Ife dị ka 230,000 naira n'ebe. Sir, ọkwa ịma ma ịgbakọkwara ya. Nana m anya. Achọkwa m ime isi na ego a bụ ofu ka ọ na-efu ma ọ bụ ịghọta ya nọ na-efu efu. Biko buru na akwụkwọ unu lue unu kpachapụ n'anya mee akaụntụ dolo anya ọkwụla ọtọ ọrarụ ọ bụ na unu balansị anya unu ebutere m ya. Sarapa! Ọ kwụrụ nke akọbala ọbụrụ na akọ nọ. Chimezie onwe fenchi oje gị. Kemgbe mụ na oke bata n'ụlọ a, ọ gaghị ekwunube na ego a na-efu. Kịta olube settlement m ka ọ ya agasiba na ego na-efu. Biko onwe m gbasara ego a na-efu efu. Ajọ nga onwe m gbasara ego a na-efu. Ihe na-akọwazi. Onye na-akọwa ọ na mmụọ ma anya ego na-efu n'ụkọ na gị mmesi. Ọ bụkwa ihe nkwuo. Nọọ gịnị ka ị na-ekwuzi na gị na kemgbe gị na oke. Ọ bụla ihe nkwu mana onye isi ekwu kịta mere m ka nnebe ga ya n'ọgwụ a bịa ewele ego a. Adị m ekwu n'ọgwụ a. Ọ dị ka isi adịrọ gị mma. Ọ bụkwa ihe Ọ dị ka isi adịrọ gị mma. Na kemgbe gị na oke bata n'ụlọ ebe a nọ na gịnị mezi. Ọ dị ka isi ị ga-akparị onwe gị n'ụlọ ahụ. Ị ga-akparịkwa onwe gị n'ụlọ a. Eju onwe gị ahụ. Chimezie ju onwe gị ahụ. Onye nwe gwa. Chimezie ju onwe gị ahụ. Chimezie. Frank, ọ gịnị na-emezi nụ? Kedu ife na-emezi nụ? Ọkọ bụ sọsọ n'ụlọ ka ị na John na-anọ. Ego m efu n'ụlọ. Bulukodo ofu mbọsị. Ọ na-eri nwata Chimezie si bata be m. Ka ụdị ife dị etu a bido mmepe. Ka m si n'o Chimezie na-ezu m ori. Onye na-akpụ ego m. Chimezie onye na-akpụ ego m. Ịbala ụfọ anya maka na okwu gbara ha n'ego. Onwe ozi onye ya eji n'aka. Enwesị n'ọsọsọ nwa ya bụ n'afọ ka ya nri na ọ bụrụ maka nke ya kwa n'azụ. Onye ka m ga-ejizi m n'aka. Frank, mwa balo boy, ba boy, kedu ife na mozi. Ụmụazị a mụ akụnụ ji amụ unu edu amụzi egwu. Mwa bụ Frank balo boy, abụọ ga mụ edu ụlọ ezuru m ori. Unu ama ezuru ori. Akọwa kakịta ọbụla akụkọ. Nke akọbala ọbụla akụkọ. Ọka nke abụrụkwa akụkọ nụ. Ekere m Chineke n'efesigo ala nna gị. Chukwu wee mee ebere nweta ọrụ n'ụlọ akụ. Obi bụsa aṅụrị. Ada ama m ezinụlọ m niile na onye ọbụla na-enwe aṅụrị maka ya. Ọzọ dị ka ibe ya nwere chọrọ ịgwa gị. Enugwu ebe ahụ ị nwetara ọrụ. O nwere obere ụlọ nlọtara ebe ahụ. So emesi ị ga-eje ebe a nje biri. Agwago mmadụ abụọ ndị bi na be m ga-agwa ka ị biri ebe ahụ ka ị hapụ inwe nsogbu maka ọnụ. Ịlụwazie ọrụ kpata ego ịlụzie ụdị ụlọ ị chọrọ. Obi adịkwa gị mma? Ọ bụzarị gị ihe na-ajụkwa ajụ. Papa obi dị m ọcha, obi dị m ụtọ, obi bụ nsọ aṅụrị. Mama, ezigbo nwaanyị njem ọnụ. Ọmụnụ, papa, o juru m afọ nke ukwuu n'ọbọdọ maka mama. Mama, ị na-eme ife ndị Igbo. Oke
isi eso anyị ya ụmụnne niile so anyị ọfụma ndụ anyị na-ebi otu esi ebi n'ụwa unu so anyị ọfụma ụmụ nkwa na-ekwe ife niile na ise Chineke ekene mbụ nke ukwuu. Ọ bụrụ na ihe dịbara gị na mma na ihe ga-adịrị gị na mma n'aha Jizọs. Amen. Ịkwadocha ịchịkọta chọta nwunye mma. Nwanyị bụ nke dị n'obi. Chọta m agadaga nwaanyị a ga-akpọ nwunye gị kpọọ nwunye nwa m. Ịghọtago? Na ya ọ na-agwa gị bụ eziokwu. Ịlụsi ọlụ kịta nweta etu ego ọ ya bụ ihe ọzọ fọrọ. Rapụ anụgo m ife ekwu anụgo m ka esi kwu mmemme ka unu si kwu mana papa nwe ife nna m anọ nọ mgbe ndị na onye na-abịa maka ịnụ Jovita asịrị gbakute ndị asịrị ebidogo ihe isi kịta ịbata Jovita ọjụ ma na-asị Ifunanya ihe akọrọ Ifunanya ọmarịcha m mmụọ a na-ekwu okwu Basi eziokwu ha na-enu enu na-abịa ka ha bịa n'oge Jovita mana sị ma chere ego du na Jovita ka na-agụ akwụkwọ ọ gụsị akwụkwọ anyị kwuo eziokwu Chineke ekele gị nke ukwuu ekele gị na ihe ọma niile ị na-eme n'ezinụlọ ma ọ ga-adịrị gị na mma n'aha Jizọs ka ikpe na-ekpere marịcha nwunye m ọ bụ n'aha Jizọs ọ bụ n'ike n'ọbara Jizọs Ezinna na Chineke ma ana m ekele gị n'ezinụlọ ọma nke a ị nyere anyị ana m ekele gị na nchebe n'obodo ọma gị niile ka afọ gị bụrụ ihe a ga-ebunye n'aha Jizọs na-ekelekwa gị ezi chi m otu isi mebere nwa m nwoke Basịrị wee gachaa mahadum wee pụta wee nweta ezigbo ọrụ n'ụlọ akụ ihe a bụ ihe ndị mmadụ na-ekpe ekpere ụtụtụ efi abalị gị bụ Chineke wee were ya wee nye anyị otu anwa ana m asị ekene n'ime mmadụ gị n'aha Jizọs na-agọzikwa anyị na-aga n'iru na-agọzi ụmụ m nwaanyị na-agọzi ezigbo nna anyị bụ di m na-agọzi ọpụpụ na mbata ya n'aha Jizọs gọzikwa mụ na onwe m gọzie anyị ncha niile n'ụtụtụ na-efie n'abalị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ka ajọ mmụọ fụ anyị ekwena ka ajọ mmadụ fụ anyị ha cheela anyị echiche ọjọọ Chineke na biko wezuga echiche ọjọọ dị otu a n'aha Jizọs mee ka famili a baa ka ezinụlọ a bụrụ ihe ga-eji na-ama atụ mee ka ọ bụrụ ihe ga-eji na-ama atụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ntọrịka ego ole ya chaka ụlụ ọzọ ya afụsị mma ama Swiss bịa mitin ya chalụ kedu nke fonu m ka m kpọọ ọnụ nwa m abụm onye a na-akọla akụkọ maka gịnị na gịnị mekwanụ na mụ na ya bịa ka mitin ọ dịzịa ka a na-akpali mmadụ Chimezie kedu na nne gị chọkwa na ego nne gị chọ ego ka ga-alụ n'enwu n'oge ma elu rọ 250,000 ngwa 200 ma ọ bụ na 250 adịrọ weta 200,000 ajụzi na anụ m ife nchie ma abụzina m ụmụaka nụ abụ m ụmụaka ọ bụ na o nwere ife nji eme mma abịa kpọba ya nwa mbiko ekwena ka ifele mee m 200 ngwanụ nwa m ji eme ọnụ ofu nwa karịa ụmụ 10 ọ dị taa oke echi ngwanụ weta m echi nwetakwa ala atị akpọ gị 200 ngwa 200 nwa m ọ ya dịrị m Why are you not sure?
Mama. Mama, come here. Mama, ni ke mume. Messi. Why? If you jump to the nwa gị bụ ka gị da bụ ejika aka ọnụ wee na-ezu m ori ka unu kwatuo aka m n'azụ kwatuo m onwe ebe si mejọ gị aji ife ka m merụ na mgbudulu nwa gị nwoke a ka m zụọ ya n'afịa m ka ọ baa ulu bala ezinụlọ ulu aji ife ka m merụ Frank, nkekwa nke bụ ijikọ aka bịa Chimezie ị na-abịa ego maka gịnị kwanụ ka ijikwa na ego nwoke ndị mmadụ eme Oga Frank dịka ewe n'iwe mma abalị ya mba mma agụ ya okwu mma adụ ya ọdụ nwere ife emekwa n'ụwa ometụkwa ego gị aka ọzọ biko ka gee m ntị edinatagolo m nwa ya n'udo na ahụ ike ego m niile o zitere gị jide likwuo ya mana Chineke m ga-ezutekwe na Romanos lezie ife nwunye gị na nwa gị nwoke ma ọ kwefula nwunye ya kwa kịta ka ị mara onwere nna mgbe ị bịara ịkpọrọ ya ekpuru ejebe siti ekpere m ọkụ efuru m ịjụrụ asị m kịta nwa gị gịnị bụ ha nwoke si ebe a pụọ ekwera ka ndị ya kụrụ ogboro si ebe a pụọ maka imeghe ya n'imeghị ya ejighị echefu na ndụ ya daalụ jaa nwoke mebiri aka sokwu ebe ahụ si ebe ahụ si ebe ahụ maka ụmụ ihe si ebe ahụ bịa nwoke kedu isi ego izu ife a nwoke a ji wee gbalị ụgbọ nwakpi ụtọ ọ bụ so ntụtụ akpa ka iji wee bata mụnwa ka ị na-ajụ chelụ mụnwa ka ị na-ajụ nakwa ha biko akpasukwala m iwe o akpasukwala m iwe o maka na iyi sapagara o ị na-ajụ m ụdị ego zuru bụ nke a na-ezu na-ese ndị na akaụntụ gị ị na-ajụ m ụdị ego zuru onye ka o jibu ntụtụ akpa ka ibu nata akwụ ya onye ọbụla gbara ọgwụ ya ṅụkwa n'ụlọ ahụ nsogbu adịrị nnọọ onye awutu ngwasi tinye m efe ebe a si ebe a na-efe ebe a nwoke ebe ọ nọ onwe o mere onwe na ike bụkwa m ike ebe zi etika biko onwe ndị dị n'ụlọ aka ndị ka ọ bụ nke m ji aka agụgụ ijere ọjị ọ mmadụ ka ịhụ ekwe m nsogbu mmemme jikwa anya akwụwa gị isi nke otu bụ na onwe ndị dị n'ọdụ ebe a na-emezi gị ọmụ akpasugo ọmụ si gị natawa akwụ na afụ na nwa Agata ọ gị na-eme ike mgbe anya ihe niile a ikwu na-eme ofu onye nke nwa kedu mgbe ifo nsọ gị ikpeazụ since I follow you. Hey! Agata ịlapụta onwe. Gịnị kwa ka m mere n'ụtụtụ? Achọkwa m dị ife. Kịsị ka ihe esi wee tụlụ ime otu a. Ma m imekwa ịbịakwa this morning. Ịbịakwa. Ka ịkwa nke bụ isi m na m adịghị ime n'ụtụtụ ahụ. Na nsị gị na arụ na-akụjisi m. Ajụ na-ebu m. Ichere ma ịba ma ife ọzọ ọ bụrụ ime ka ị ga na nna mama like m ife ị na-ekwu biko just school were m down this morning. Ike okwu n'ụka ada ọkọ m.
so onye ra ka ya mara ife isi ni di mi na ko eli ị dịkwa serious adị m tupu inwe ego ọ maka malụ na nke dọkịta nna dike gbala ọsọ ebe sa na nsị ewepụ ife ọsịsọkwa ma ọtakwa n'ife kekwa nke bụ mụjekwuru dọkịta nna nna dike ka ọ dị mba abịghị asị m jee kemis jee gụrụ ọgwụ arụ mgbe isi m jekwuru dọkịta n'ụtụtụ akwa ma ibido okwu ihe alaikiri m ihe ị na-ekwu kwulu ụda n'ihe ị na-eche biko opụ uche gị ebe ahụ bịa agata ka ngali m ụwa ya a sị gị were ọsọ were ije jebe ebe a kịta ọsịsọ ama m na onwero isi gị ị na-apụta ala nwa kedu bịa ebe a kedu bụ na onye ka ya onye ka m bụzi onye gbanye gị Papa, Mama, ọzọkwa gịnị ọzọkwa gịnị ebe nna alụ ọrụ etigo na ọkwa dị ya nke na kpadi mma Chalon biko. Ilote nkata mụ na gị kpara oge nke ọzọ. Ilotero. Ụmụ ife nwunye nwa anọ. Chere ịma ife mere kịta ya mere anyị ga-aba n'ụlọ jee nwa aṅụrị nwekwasị ihe na-aṅụrị ebe a ka m kwuru tupu anyị a na-enwe aṅụrị ahụ a ga-agba ya agba a ga-azọli ebe a zọkasị ebe a niile Chineke omee mma Chineke omee mma Sonya asọ zọkasị ebe a niile Chineke omee zọkasị ebe a niile zọli ya zọli zọka ya zọka zọli ya zọli Kwụsị. Chie m azụ. Nne, kemgbe ị batara n'ime keke ma m ji wee buru gị, ana m elele gị ị na-echekasị na-agbakasị arụ. Sị ka m jụọ gị ka enwe ihe mere. Ọ nne m. Nne gị arụ dịkwa ọ naghị ahụ. Arụ dị ya. Mana nne m ahụrụ ezigbo mmadụ. Nne m jidetego anyị ghasaa
ọ naghị akwanyere nna m ugwu. O nwere ihe o kwesịrị ị na-eme ka nwaanyị a na-anụ anụ, ihe o kwesịrị ị na-eme ka nna ọ nara emezie, maka na nna m na-azụva afịa n'Ọnịcha. Emechazie nsogbu abịala, ọkpalụzie anyị, ọkpalụzie ihe niile natazia n'ụlọ. So sinsi mgbe ahụ ọ na-azị enye ya ego ele ochie enyevi. So kemgbe ahụ nne m wee gbanwee. Nke kazi njọ na ọ gwara anyị akwanyezi n'elu ugwu dịka nna. Anyị ejezi n'elu ozi, anyị emezi n'elu ihe ọwụna. Amazi m, nne m awụrụ ya chaa chaa. Ị na-arụ yọọ mpa gị, ịgwakwa mma gị okwu. Ekwetere m na mma gị n'ọnụ okwu gị na ọ ga-ekweta na ọ ga-agbaghara. Ọ ga-ịmara nne m ọfụma. Ị mara ya? Nne m na-ada anụ iwe chaa chaa. Ọ nara ekweta ibe mmadụ na-agụ ya. Amaghị m ihe mmemme. Ị kwesịghị ịnọ na ya na-agbakasị arụ ma ọ na ndọkasị arụ. Ihe ị ga-eme na ị na-arụ gaga yọọ mpa gị, ọ ga-ekweta. O doro m anya na ọ ga-anabata. Iyọọ ya dịka nwa ọ mụrụ amụ, ọ ga-ekweta gị. Ọnụgo m ihe ikwu, onye nwaanyị gọzie gị. Biko, weghachizienụ m biko. Nsogbu adịrị, m ga-eme ya.